biko onye ọbụla nọrọ na mmụọ. Ihe anyị bịara ebe a bụ njem ekpere. Ịghọtago? Maka akwụkwọ nsọ sị, we wrestle not against flesh, not against blood, but against principalities, against powers, against forces and rulers of darkness. Yes. Am I communicating? We are communicating. Yes. Evangelist Biko, do I in a worship song? Anyị nọ n'agha o. Anyị na-ekwensu nọ n'agha o. Holy Jesus. Anyị nọ n'agha o. Anyị na-ekwensu nọ n'agha o. We are in battle. Will you shut up your mouth? You are in battle. You know naga. Kino ye no naga. Kino ye no ekwensu no naga. Inwere ike ije anu agha. Adotukuru anyị. Ina asasa so onwe gị. Enwe ko megbe mu na ekwensu ja. Inwere ike ije anu agha. Kana ma yala. Ekwensu no lo onwe na nzobo na bread. Ke na sina gị no naga. Onye bụ worship song asị gị bụ ogolo bi n'igwe. Imekwa ebe ekwensu. Asị go nke kpọ isi anu na Ebro Samson. Ana asị na ya na ekwensu no naga. Ise ekwensu bụ ọgbọ gị. Ana ekwu maasị na onwe kpuru ogbu na ekpe ekpere. Ana ọdị dị ka gị na church. Te ha narum. Sister Amara, iwe kwọlara gị chepụta ebe a niile. Dedi ihe yi. Ichepụtara ebe niile ka mmadụ niile na-afụ. Mgbọsị ọzọ ara ga-apụtakwa iru again. Mma a chọnchọnchọm. Mma michacha. Mma mịara gị ajụ n'anya mma hapụnata gị. Onye amị ya mikwu amị. Ọ na-ara nara dị onye amụma mma. Ọbazụ na na-ebe, let's go straight to the point. Yes. Ebe 3 days ago ka m nọ na-meditate. Ka m marụ ka this ministry ga-esi na-move forward. By the special grace of God, enweta revelation n'abalị ụnyaahụ. Hallelujah. I'm telling you. Maka na onwe ka ọ dị na since inception of radical intervention ministry, onwere ofu mkpụrụ miracle anyị menugo. Onwe ka ọ dị. Mgbe nọ na-ekpe ekpere wee sị m na anyị need ime gị. Ọ bụrụ sọ nke onye ọbụla na-eme organize. Na anyị need ịba 3 days indoor prayers. Riba ye keri bobo. Ora 3 days. N'ime ụlọ. Yes. Maka na akwụkwọ nsọ sị iron sharpeneth what? Iron. Onye ọbụla ga-enwe prayer party na ya nya ga-ayi mee gịnị? Am I communicating? Yes. Even ka m nọ na the revelation, enye m list ka ọ ga-esi ga-adị. A group gị a group A and what group? B. The spirit is willing to come. Say, I won't know to say, I will not take him. We will know. Spirit, am I communicating? Yes. I'm going with the revelation. Then as well, some group A, Otobonans when you group of Una, and Ndapokogina, Unugan on a one room, New Psalms, Jeremiah, even in Unugago. You want to go man I check up on you people. Yes. Group Ebo, Evangelist Mokogo, Evangelist Onyobodo. Yes. Evangelist Mokogo, yes. Evangelist Onyobodo. Evangelist Mazi. Yes. Una Tobogini. Group A. Chen Kambia. Group B. Sister Chioma. Hey, hallelujah. Amen. Sister Chinaza. Oh, Rime Ekeribobo. Yeah. Sister Potechu Punora. Praise the Lord. Hallelujah. And Sister Juliet. Hallelujah. With Onya Muma Dike Manewe, why am I group B? Onya Mama Chorogodu. Can I watch you for my? Are you a group A? Yes. Yeah, I need to tell you no full room. But you don't want yours for 3 days. Ekun Samsung Ganago. Onu wa no full room. Yes. Na so de bele. So so. Onya ma work. Mbamba na. Ole ba ka. Udile bele na adu anyi mo. Get ministry bi ya. Onya me na anya ade na nkwiri na akwụkwọ. O nwe ka ese eke ife a. Yes. Ihe kwuru. Ya kwuru ya bele enu. For 3 days. Onya nnọkịta. Boy me ya. Onye nke eduru. Even onye okweso no ofofu room onye ọbụla. Room adọrọ be m. Ụmụanya kele onwe ya. Ụmụanya onye ọbụla nọ. Let me tell you, in the realm of spiritual realm, enwere gender selection. Okay, amara mo nwoke mo nwa. Ndị niile dị ire aka nwoke. Nke onye na anafuta ndị anyị na smoke. Ebe na-afụta ndị niile ka nwoke. Anyị nwa na-afụtakwaba ka nwoke. Anyị niile nọ n'ukwu. Rọ ibie hapụ ihe anụ onye obodo etesi n'aka ebe anụnwa. Unu ga-abịa na my room. Onye ama tụọ oge na chain o. Onwe gị meeting. Ka ife na-emezi.
Keke be say ese mo na ụmụ alọba nọrọ n'ofuru 3 days. E gwaru so ụmụ nwa no onye amagent. Ọkwa ekpere ka a na-ekpe. Ina anyị fụ na anyị dị 4 ụmụ nwaanyị dị 4. Yes. Ina na we ho ofu. Owa kala owa gidi. Onye abụna na abịa. Ọma me like that. This is my ministry. Ana me sigide. Ọma me like that. Ina gidi. Ibalo mo nwa. Why say mo mala baka na ha na oluse. Makana. Oya mo fẹ́ ba mu wa gi si bala ba so. Tana ba bu gide. Wala en fuli uri. Yala. Shot by the Ghana Victories.